why he ji wee kpọọ anyị nọ ka anyị mara nọ Ọkwụrụ be anyị ka anyị nọ. Chieji egba Umune Dadim, I greet you. I can. No. Emmanuel, since my father died, you are the only fathers that I know. Right now, I'm preparing to get married to my fiancé. And it's only normal for me to come and seek approval for the kind of wedding we want to do. Very elaborate, over 200 million naira wedding. So we just came to seek approval, source approval. In Honyem Charelo, we can now move to other things. Madam man. O nwere ọzọ? Ya na bebe ya kwa onye amụta ibie. Onye amụta ya mụta Ya ibe. tago na okay Israel meke. You are welcome. It is nice. We that your father brother. You see good that he come back to Yatago here with us. Yeah, it's good. Yatago Ogo Sinisi Kadiano. Battery ka fọ. Now yeah, can I here. So you are welcome. All the more. Ọ na ụmụ nwa. Mana ya gwa no onye go ni aso na bia. Who please? Okay no mo. Keke na ayi no. Ụmụ na onye ogbi ka kpọtara ya ebe a. Anụ nya bụ nwa achakwa na. Mana ka anyị nụ onu ya. Yeah, baby. You just have to greet them, all right? Okay. Hi, Umuna Clocket. Ọ na-akpọ m afọ m abụọ o'clock. Ọ dị ka ọgụ ka ọ na-akpọ Jesus. Afọ gị o'clock. What are you talking? Clocket, like type shit. Hey! Nwa acha ya ebute otu. Chalo. Nya na ipolu ndị na-akọrọ pụọ nsị gị na enwe clock. Mbamba. Chalo, ijere na-akọrọ ya na enwe clock na be anyị. Ma ọkwa abụọ ka ị melụ. Abo, no, this is just a greeting. Akaseme. Abụọ. Ụmụaja ngwa ihe. She's just trying to greet you people. Ndị mmadụ na-ekwu n'isi bịa. Lekwanụ m anya. Ije na-akọrọ iwe secret. It's just a modern way of greeting. Hey! Hold on, relax, calm down. When to my first clock, only ọmụgbu ya. Na-ebe kwenu ọdụ ahụ ole. It's just a way of greeting. It's just a modern way. Butuo obi. It's just a greeting. It's a modern way of greeting. She was only trying to say hi in another way. Ịmakwa ihe imelụ. Imelụ abụọ. Nya ndọcha na-akpọ ya abomination. Jesus. Imetesi anya na ngwuru ahịa. Ọ bụ klọk ka anyị na-enweghị. Ịmakwa na enwebu klọk. Ọ na o mebiri emebi. Jekwara ha na enwe klọk. Na-ekwe n'anya orisi abụ ife abụọ dị ife na-enwe m iwe. Na nke na-ewute m eziokwu na ọ chọrọ ịnụ nwaanyị. Ọ ife ọma ka ọ bụ. Ajụrụ ajụ. Iwe na-eti anya wee na-abịakwute ụmụnna gị. N'elu tebụl anyị nọ na ya. Ofu mkpụrụ ọjị adịghọdọ ebe a. Eziokwu na o weta mmiri. Mmiri ya dị mma. Mmiri a nabata ya ezigbo mmiri ka ọ. Iwe na-eti anya tebụl anyị nọ na ya. Ofu mkpụrụ ọjị dịsa ha ya ebe a. Sị anyị chọrọ ịnụ nwaanyị. A na-ekwu fingere m atabi elu. Na-akpa klọk. Klọk. It has not gotten to that. I know that it's necessary, but like I said, it's just for approval. So we have. Look at my face. Okay, just for approval. Just for approval. Then we can move to other things. Ana agbari ogige na agbakeri ana keri ibe de ba That's to the point. nnekwu m anya kpocha ya ụkpụrụ nna gị ogologo ọ nna gị ogologo ya nwatakịrị ja ịghọta ịghọta Don't worry, okay? This person is your husband. na-ekwe n'anya ịmakwara mgbe a na-ekwukwe n'ife a na-agbakere ya asịgo m emere ka m zie ozi ka ha kpọọ ọgụ ka ị nata ndị toro gị nụ nwaanyị ndị toro gị nụ nwaanyị na ọ bụrụ ọsọ nsọ na ịbụ onye nsọ abịakwa ọ bụrụ na ịbụ breadwinner ya onye na-eweta bread
Yes, Approval. Eh? The good chere. The good man. The good approval chere. Chere approval. Our approval ga. Anya potele gono. Ya ta. I don't know. Kana bro chere mi wade. Kana bro ya. Dubai. Dubai. Oh, Dubai. Dubai ke ba ya? Dubai ba ya? No go Dubai. Ne ko Dubai. Very good place. Ense no bro man ka approve no. Approve ka ka approve ni. No wade no. E wata. One yo ta go. Wata. Amezie una me kan mara. Onwere for sa na eku. Bana ya. Bye bye no. Bless is with you. Na ka tie. Ke ka tie no. Yeah. E ba ku be menwe. Kele bi na mi fu oli nsi. Ona bi fu ego to ahwa na. Kele bi na te kan gwe ga ago. Gini meze ebe ko no yiba. Ana ko na aka kpolo mo akpolo clock na akpom street. You know. Pa ko no gugu. Kamba. Me ma ni hu ngure ma fo no white. Nene ga nya ni hu ejo afọ no ga na pa ko. Pa no pu. Te kan Okamba. No. ana ko ye to la bia na ngura no eba be na mo nya ai nwa nwe ba. Na nwata kire na afọ no mo na nna ya bo tu a. Akekpe no Okamba mo no me kan sie me. Ya we go. Okamba inwa beke oge no sura eba. Ori so bia do ko. Ya so English me. Ori so bia do ko ma. Habo ega. Nde nju gboburu ibu. Habo ega. Okamba. Kefo. O mo so tare ga. Gini meze. Gini meze. Okamba. Ori so. Ajam ka me ya. Okamba you know. Ori se Okamba. Me bu ni. Kali mi ne. Iti ma ka ha. Aka no na. Aka no. Ori so. Ba na ga ega. Street boy you ma kes. Ba na ga ega. Ori so. Kali mo.